Margaret dịka ezigbo nwunye gị? Fada, ekwule m. Margaret, ị were Imo dịka ezigbo di gị na ya ga-ebikọ? Unu ekwetala ịhụ onwe unu n'anya, na-asọpụrụ onwe unu n'ụbọchị niile nke ndụ unu? Fada, ekwule m ma o kwe o. Ekweperetụrụ m maka ma onye ọwụ. Unu ekwetala ịhụ onwe unu n'anya ma n'ọnwụ ma na ndụ, ma na ahụike ma na ahụ ọnwụnwụ ma n'ọrịa? Fada, lelelelelele, elu ụdị ihe ihe nke a, eh? Gịnị ka ma n'ọrịa, ma n'ụbịam, ma n'ụkọ, ma na nta, ma n'imo? Enweghị ihe ọzọ ịhụrụ ị ga-etigara na mmadụ echi a na-emebe eme ya wụ ma n'ọrịa, ma n'ọrịa, ma n'ụbịam, ma n'ọrịa, ma n'ụbịam. See what? I am out of here. I am out of here. Hey!